nwoke ya na mmadụ bi n'ime ụlọ taa biri n'ime ụlọ kamgbe gafụ ụgwọ isi gafụ ụgwọ isi ma ụlọ dị ndị na-agba keke ma ndị na-agba ndị na-aga ebigiri na-aga na keke hire purchase ha gụrụgụrụgụrụ ha agaga nye onye nwe ya ego ha gụrụgụrụgụrụ taa ka ha ga-agụgụ ya nnọọ gụzuo ego aha hara ha keke ma ọkwa na ị na-aga otu nwoke ebula lụrụ ya nwaanyị ma ọ bụ ana m sị ewere m na hire purchase nye gị wee dị n'ụgwọ ya ara aṅa ahụ common dawari nkata enyego gị nsogbu debiri m hire purchase asị gị akwụla ụgwọ ga-alụ m free ọgwụgwụ ka m na-agba ọgụ ka m na-agba agha ọgụ ka m na-agba agbala m nkịtị. Nwaanyị otu anya ụfọdụ ndụ a na-ebighị keke na hire purchase ha wụ ndị nsogbu. O nwere ndị ga-agbahazọ keke biga mmadụ na hire purchase a ga-agbaga keke wee nwege nsogbu everyday a nọ trouble a na-complain a ga-complain gide nwa ụfọdụ onye nwe keke ewe iwe tụjawa ha sị ha ngwa ha buru iwe yes ọwụlụ ndị niile eburu keke bi mmanụ si ha gba ya hire purchase na anatazi ego ha. Enwere mgbe a ga-anọcha 2 years ha natabedo ego 1 day. Yes ọwụta ka m chiri bịa so ọwụrụ na ọwụ na ihe na-echesị ka ndị nga ọnụ wee iwe na onye ha bigiri keke gbaa ọ da agbapụtala ego ha wedala iwe tụsị ngwa onye ọbụrụ iwe wọ keke ọwụta na-eme ka m gwa gị ọwụsa arịọgaga arịrịọ onye arịọgaga arịrịọ si bịa lụọ m ma mee ihe n'isi asị ụmụ gị ancestor na ọrụ akụlụ iwere hụtọwa n'ụlọ gị ugbu a asị akụpịa ha manya ọma m lụgharịala ara di kamgbe ọma m lụọla di abụ ime na ịnwụ na kasị lụọla di ọma m lụọla di azụzụrụ mechi ọnụ gbara ụka lebe ị na-akụrụ onye na-amadụ onye iwu onye ga-ahụ nkọta ara dị ka gị ya lụọ ya na-etiwewe onye ga-alụ gị ka mmadụ dị ndụ ugbu a Chineke kere nwa okorobịa ọma Chineke kere ṅụrụ mmiri a na nna ya ṅụma ya n'ọ na Imo ntụ ṅụọ ya hụ onye dị ka gịnụ chesara aka ote ka ekwe ihe na-eji aka ekwe dịrị ahụzie ya hụ gị bịa lụgọwa onye na-amadụ onye iwu elu even nne na nna hụtarala nwa ha sa ha bịa lụọ Sabina nne na nna m ahụrụ nwa ya n'anya ha ga-abịa elu ihe ejikọ ka mgbe esi ya urugbo ugbo aka ngwanụ you show me bullet I'm gonna make a hindamo mmiri agụ m ekweghị because it's my own time. Show me bomb. You show me bullet I'm gonna make a hindamo mmiri agụ m ekweghị because it's my own time. Asị m gị show me bomb. You show me bullet I'm gonna make a hit now because it's my own time. Ngwanu show me bomb. You show me bullet even then they can make a bomb. I don't think something that will do me way. So my time. Bia. Oracle na ancestor. Mkpụrụ ọkọdọ. Ya chekwa isi okpuru na ahụ dị na asaga m akwa. Ọmsacha akwa mgbere gbasa n'ire m ọkwa nne. Ọkwa ya. Ịmagramosu. Ịmado onye wu. Awụkwa m petrol. Anya ka akapịra gị na onye akapịra anya at least otu anya ma uche ọ ga-eji ahụ otu anya ya were gaa n'obi ga na ọga ya bụ akụpịa gị otu anya agụrụ gị obi tụfuo ihe mgbe ọla ahụ na-afụka gị nwazi agbọbịa ndụ ha ka gị n'ọbịa biri burula onwe gị bute ozu onwe gị nga gaa bịa wetuo onwe gị ala mgbe ọla ya na-afụ gị na ahụ si m pụọla gị n'ụzọ igbu ụmụasị m tara ahụhụ m ọ gị gbana m ụmụaka gị kọọla m nụ ịgbadịsị otu ịbịara ngụ gwa ụmụasị na your first priority
gị kụrụ ha anwa gọ mechie ha Chineke wike tru dem ma ọ ga-ele gị nwa n'afọ Chineke kwa anwakwala anwa gawa not true she not true nga abịa ọ ma true nga oge shi abịa ele ihe unu mere Baba why mere ya o Baba why na musu a otu ala Baba ewele fa ya gbata ga lelu oriri Baba ya bụ da tuba ya so aya sa yo ka e bụ da tuba ya so were mana cha so ga egwu anyị Papa ya mere na ọ dị gwa mere ya ai do so pasa akwa ya si na tuwa anyị tori gwa si ni wo na musu ni deri amusu ni na ka ni musu ja Atagwacha ọ dị wepụrụ so ngwa dress pam gezu oke na ịgwa ihe complete na na atụara tori gwa in fact ọ tori ihe dị our property hey Atagwacha hey Atagwacha Mike Sabina ihe bi gị n'ime ya Sabina ihe awụ repercussion iji bịa n'ụlọ m si igbo m bụsiri property mmiri si nje aba mmike ewu na m na ọta ekpe ekpere Chineke esi ụmụazị na ịhụdị n'eziri m esi m nyere ụmụazị ile wadịrị m anya n'eziri hụ nga m nọ n'onye ụmụ na hụ otu eziri m ọrịa nyepụta great sons of teacher gị bịa gasị ị ga-egbu ha kama ị ga-egbu ụmụazị na mgbu ogo kama ị ga-egburu m ụmụaka na-enweghị ihe ha mere mgbu ogo whose report will you believe? I have one source. As a which report do you believe? Can put a cabo? Koke Sabina name of this. report go nwere isi Koke Sabina name of this. Report. Sabina na chodoka. report nwaanyị anya mpịa ka m ga-abịa ibelive ọwụ onye na-amadụ onye ewu No, what did I do? ọwụ onye na-amadụ onye ewu Kasa umanya, kasa awumanosha. Kasa awum ma wudu ma awu. Kasa awumanosha. Kasa madam ihe. Wickedness made do. A lot of the chief put that one. You let some yard come with him, put up on a bomb. Nga wuri hapo. Ha kora ge takora ge maka akato je peteri. Go kwere. Le ma ju go to ti be go pe. Ipe mo fu pe pere mi. Apago. Alu ma uchi aga nzo ha go tan. Alu ma nya kanya kwara m gi ko ku. Anu ma chokwo. Nga no chakwala m. Ye shota bibe. Eligwe na la gekpe gi pokwago. Aga hekpe gi pepela logo. Pepela logo te. Okwago. Nwa he mam ge kwa kwa. Ami no. Mu na egwu. Mu na gide egwu. Mu na egwu. Mgbu onu. Papa mo takra mo hem jibrio agwa ma fi shalo be ndikiri ye nọ na-emenụ o gari bo wadatin mo takra mo hem jibri chere o nwa mere ihe Chineke ji ike nye ụmụazị nke ịchọrọ ịgbapere ha rendara m ụmụaka useless Ele ha oyere ha. Ka ngwa gi bi he dere nga. Ihe awa akwa unye gi yisara ge akwa na enwe yo ku n'ime. O ihe ha wo. O kweturu no na ndụ. o kwetere na family m ga-eso otu m egwepụkwanụ gị nwa biri bụ ụgbakala ị gajekwa bikuru gbanwere anụ ọzọ eri aga m ata gị ime akọta na nwa igwe agaji a na-ere ere bịa ọkwa ụmụ nsogbu unu chuzuru so unu ga-awụ trouble people into this compound adịkọ m agwa ọtụtụ ihe ọjọọ na m kọvụrụ ọnụ ọ bikọsi obi nọ na nga nwa na m mekwesị m tụpụ ọnụ nsọ mba obi were m ji tụpụzi ọnụ mgbe ụnụ nwere adị ọtụkọ obi m ji ele ego ụlọ anya na m gbagarala ọnụ ọtụtụ mesị ụnụ biyond onye awụdo ukwu unu onye akọrọ nne ọnụ mụọ ya mụọ asọ onye amụmara nwa mgbe ọwa agbọbị ọ na-amụta nne ọnụ ụzọ isii unu sọpụrụ ya unu mgbe ọdụ unu ya na-agbadị kpụrụkpụrụ ihe mbara nga ụba akwa maka ndị kọbụ ụmụ kere mana onye hụkwa eziokwu ya kwuo onye ọbụla kwagoro omume bụrụ na ya nwere ukwu sọpụrụ na ya asị sọpụrụ nne gị na nna gị ka ị nwee ike ndụbụ medini gbuo mgbiri obedient to your mother and your daughter so that your life will be under growth ya will be edo ọkwụnụ na ihe m kwuru Ora so plan babu kutuya nne na basu kula wa kuwe Don't provoke mother don't provoke children. Onu ma children. Ka futu kwenu. Akonu children no bono za. Agide ko na de wa ri ni mu aga na na ma me ma tupa. E be na hu ku fushi e no.
Aku nak buat furu enggak? Mana tak kali lepas mam ne nanya sama dengan katkis. Awi anak pun bang enggak ada anak katkis tahu. Maka juga berkat Paris katkis itu bukan yang mana bang. Mun dia ya agua dan dah. Mau de kan na memang bol amne ko ka. Aku buat furu na buat furu. Onye blanca manu ngonyo blanca dia. Maku ya lawa. Gisi kiri ko mbo di isi ga chabu. Anyo ahụ gị ba akwa. Abụpa asị gị ba akwa. Erieni gị ba akwa ha na-afụja go zizizi. Ya bụ abụọ bi emem n'oshi ahụ. Ọ bụrụ ya dịwa atọ ahụ ụtọ. Mụ dị ọla eme ọ bụ emete. Ye semo agadi m aga eme ha nna lekwe wu ụmụazị ọtị ibira ngụ gwa gị chichiri ụmụ di gị. Kachachara ha uwe ha mmiri. Ụmụazị na-ekwesịrị iji aka ha asa afe. Gafukwe. Idebe ntị m akọrọ gị o. Ije lọbụ lọbụ gị mere ihe sabi na lọbụ gị gbara m arawo nwanyị bụ onyinye nke Chineke na-enye ezi Chineke nyere m sabi na m obi m ya mere m ji na-asara ya ihe ya mere m ji aṅụrị o ije lọbụ kacha mma ije lọbụ amaka. Ọtụtụ ụmụ nwoke alụọla nwaanyị ọ na-apụ ha ndụ ha n'ike. Ọtụtụ ụmụ nwaanyị alụọkwala bụrụ nne nwụrụ anwụ. Nwaanyị bụ onyinye nke Chineke na-enye ezi Chineke nyere m Sabina m obi m ya mere m ji afọchasị ya mere m ji ayọchasị o. Ije mụ na lọbụ nkọba ya chi ga-eji o aha. Ije lọbụ kacha mma ije lọbụ amaka. Ndidi ka eji alụ nwaanyị ofu anya ka eji alụ ha eyi. Ịmakwa gị were abụọ lụọ nwaanyị anya abụọ akpọ gị o. Imesi otu anya nwanne m Sabina bụ nwaanyị mara mma. Ya mere m ji aṅụrị o. Nsapụrụ bụ uwe m saghasịa. Nsapụrụ bụ uwe m saghasịa. Nsapụrụ bụ uwe m saghasịa. Chielebiri m siasịa. Ngwaala ga-akwa mgbaghasịa. Ije lọbụ atọgbuola n'ome. Ebe ntị m akọrọ gị. Ndidi ka eji alụ nwaanyị o. Onye ndidi anyị agwe mmeri aha. Onye lụtara nwaanyị mara mma. Ya biko kelee Chukwu. Ụfọdụ ụmụ nwoke alụọla nwaanyị ọ na-apụ ha ndụ ha n'ike. Ụfọdụ ụmụ nwaanyị alụọkwala bụrụ ndị nwụrụ anwụ. Lọbụ mara mma o ije lọbụ amaka. Aga m na-asara gị ihe o. Sabina m aga m na-asara gị ihe isisi ihe ma amaka. Sabina nwunye m lọbụ ga-agbala m ara. Ndị ego m na-achị nọ uwe ego gbara biribiri uwe ego gbama biribiri ije lọbụ amakawo. Nsogbu ị na-eme ka ịhụ na chekwa ọrụ nga hụbakọ ya. Lupa sisa ciri hobi. Kamu lagi gimana jika now? Ada jalan terpos, ada terpos. Udah sampai abang. Apa ini leba? Nanti dulu, nanti aku bunyi bang. Wudi leba. Ayo kamu terus. Lagi chief. Lagi. Abang. Fica chef. Unu tu ada di mana kamu ya? Apa ada di muka ni? Ada apa? Hah? Ini mana tu?
Bottle nne gị ka ọ bọtụlụ nna gị. Eleghị iji bọtụlụ n'ime akpa nwunye gị. Gị bupụta akpa nwaanyị mmadụ obodo gị. Igbe ụlọ ya jiri di ya gị bupụta ya adịghị ofu otu. Bọtụlụ mere nụ. I talk about it. In my head, our father must be set free. Yes. But we get water here, they go out to get our mission and accomplish. We get water. You got what in him. Mission the guy accomplish. I don't know what the hill the mission the guy accomplish. And then mission him on here. Say this is called Umbato Parish. Ni ma ba mu yem. Who are they for? Papa, I want to feel like here. Here I call to Papa. Here I turn bottle. We are looking for bottle. You must be set free. Here let me jila Papa no for you. You take a bottle. You take a bottle. You jida anyaga. Give me more tea. Gina abati kangura take ani me minioko. You take bottle. Bottle is remain. Papa, you know one day no, we get like this. Let's hear what's wrong with Papa. Papa was a wow, Papa was a woman. Papa change go now. Papa lagi. Let me tell you, Ricky say for neki change. Your Ricky jag say no change. Now Papa, if I could go up, kai bag na but I got say I'm mama say I can't give me bottle shaggy. Oh. Awe be ko no gaji. Make it tigani me bottle. Let me Papa mamba ori Papa mbo. Let us sagazile wanya my pint. Mama, even asona yose. Na Papa say Papa di ho bigi. Papa, you no bottle I want to have Papa say na Papa ge. So why na Papa ge? Why did I do shaggy me bottle? Why are you can not tanya? Amusu. Cha. Oh. Ala. Idi election. Sa uno je kana pa ni me bottle ya run. Upa bottle na. Kana puta di ba ka no ni me bottle. Uno ya ko ni mo tra panga le ku fitu. Mo awa pa nso awa ko no. Nsa cross mu ya ma sam ko no. Owo ni no do mba ko so siri ko yesi 1 + 1 wo 1 ni me Chineke. Nwoke ga-ara peji na ule, nwaanyị arapụkwa nne na nna ya, gakwuru di ya ha abụọ arapụra wuru otu. Nsara nwunye m akwa ihe ọjọọ. Ka ụwa kịta gaziri mebie ya sị na nwoke saziere nwunye akwa, ata ga ya na-eji ọgwụ jide. Nwoke gara nwunye ya ozi, ha sị ọ nwaanyị na-akọntrol ya. O nweghị ihe ọjọọ nọ nga ahụ ma nwoke mere nwunye ya ihe awụ 1 + 1 ọwa anyị abụọ. Ha gara ịmụ nwa ụdị na nwunye na-amụ mụpụta nwa. Agara ime Mr. and Mrs. O kwesịkwa na ihe ọla a na-eme bụ go to home chums ma family liberation ọ ha abụọ kwesịrị iti aka mee ya. Nwunye m ka m mere na ha kwa m sara akwa nwunye m. Mgbe ọ na-asa nke ụlọ kwukwu ụka. Mgbe nwunye m na-asa m akwa kem nnukwu ụka. Ụlọ bupụta ya ụlọ tụrụ bọtụlụ ejiri Umarapa. Thank God Umarapa. Otanjarapa. Apa baby mutiana. Bro, apa tak kena dia je aku. Gua mau apa nana. Aku mau terus galau apa. Apa enggak? Untuk tu jadi apa na babra na botol. Kalau botol mau galau kaman bahaya. Ya sekompo. Lepas le pindah botol this week. Ama aku pasal but I am the back. Dapat ya uku share. Run about to see about to push here. Everyone is not that I'm not a week. You people will not sit on my nose and get balance. I made it, but I made it. You could really attack my track a minute. My Sunday, I'm in that one. I like it.